ko obulu ma dawe dawe obodo anata na ni we de tinu beru ekwe we de tinu bata okolo na da kwa tinu beru ba we ti wo kan gaba je obulu ma bia o de tinu na ne kanu kwa iya bigirigi mbong okolo ba obu ba we ti wo kan gaba je obulu ma bia o ni we bu na ne kanu kwa Dabedi bondi madu eyi Nani wede wobodo Honorable Sir Chineduan Okodo Ọ̀pọ̀dàrẹ́tọ̀ K-Babu City University Nigeria n'Okodo o Babu bawe ti wu kwa ngaba je paporo ma bia o egwu na le kanu kwa Peter Kessin N'Okodo aka Aluso Beredu ezigbo mmadụ ka ibu Babu bawe ti wu kwa ngaba je paporo ma bia o egwu na le kanu kwa Jedema ka Chief Udo Ifemelumma Uno una gukuri Babu bawe ti wu kwa ngaba je paporo ma bia makodu na Samuel okeke Oinasha N'Okodo nam Bigirigi mbong Babu bawe ti wu kwa ngaba je paporo ma bia Oinasha ni isi agụ kwa Oinasha ọkụ isi agụ ka isi anakwa MD Progressive Eagle Nigeria Limited Babu bawe ti wu kwa ngaba je paporo ma bia weze na ndị Enugu kwa ndị pasụtọ ọdụm nwa ọdụm niile egwu agụ na agụ Ọkọdụ Babu bawe ti wu kwa ngaba je paporo ma bia Oliver na ndị Nsụka Oliver kwa Nsụka ka isi ana ezigbo mmadụ ka ịbụkwa Katango Suya weze obodo edewede tinu beru ekwe weze tinu bata okiwa mgbawa atụ eti na ama abịakwakwa kedu maka Katango Suya Malaysia N'Okodo Arizona na-ebu mmọnwụ Babu bawe ti wu kwa ngaba je paporo ma bia niwe egwu na ale kanu Bigirigi mbong Ọkọdụ Babu bawe ti wu kwa ngaba je paporo ma bia niwe egwu na ale kanu kedu maka Tochukwu Okereke ọkpọzara ka isi ana o Babu bawe ti wu kwa ngaba je paporo ma bia na-eti na ale kanu kwa Nwachefukwe Igwewoye ezigbo mmadụ ka ibu o Babu bawe ti wu kwa ngaba je paporo ma bia ndị egwu na ale kanu kedu maka Friday Eduna CEO Edu Kings Global Nigeria Limited Kuyo bara ka isi ana o Nekwu ihe na-eme agụ n'isi Unu nekwu ihe na-eme agụ n'isi Nekwu ihe na-eme agụ n'isi Nekwu ihe na-eme agụ n'isi Ebe bidati ka ụlọ ọzọkwa Nekwu ihe na-eme agụ n'isi Katango Suya Enugu Nekwu ihe na-eme agụ n'isi Elu m ji kwuo okwu sị Nekwu ihe na-eme agụ n'isi Nekwu ihe na-eme agụ n'isi Unu afụghị ihe na-eme agụ n'isi Nekwu ihe na-eme agụ n'isi Akụkụ mba Enugu Nekwu ihe na-eme agụ n'isi Ewerugo egbe m je kiri mmọnwụ m je nene mmọnwụ m je kiri mmọnwụ Ewerugo egbe m je kiri mmọnwụ Igwewo oyi Enugonu m Ewerugo egbe m je nene ọmaba m je kiri mmọnwụ je kiri mmọnwụ Ewerugo egbe m je kiri mmọnwụ
noni ewe bugegbe m na-ekiri mmọnwụ dedede mmọnwụ dedede mmọnwụ ewe bugegbe m na-ekiri mmọnwụ ekwu ihe na-eme agụ n'isi unu ekwu ihe na-eme agụ n'isi kedu maka Kwezumba one of Idodo ekwu ihe na-eme agụ n'isi aka bucha nwa one of Idodo ezigbo mmadụ na ekwu ihe na-eme agụ n'isi ewerugegbe m na-ekiri mmọnwụ ekiri mmọnwụ ewerugegbe m na-ekiri mmọnwụ ekele me ewerugegbe m na-ekiri mmọnwụ dedede mmọnwụ ekiri mmọnwụ ewerugegbe m na-ekiri mmọnwụ Commander Anticus ewerugegbe m na-ekiri mmọnwụ dedede mmọnwụ ekiri mmọnwụ ewerugegbe m na-ekiri mmọnwụ n'ebe ọbata na-emene o n'ebe eruwa n'ike o monde weze kwanụ monde weze iwepụga egbe gị eyi monde iwepụga egbe gị eyi eweruga egbe m dene n'ọmma gba m dene n'ọmma gba dene n'ọmma gba eweruga egbe anyị dene n'ọmma gba ekwu ihe na-eme agụ n'isi emene wan Sunday dom ekwu ihe na-efu agụ n'isi na Merwa akademu ne merwa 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 anubu merwa unu merwa merwa mana kani ne di se nke na akụ ni gbadi iche okogo merwa mana ọnụ niile dị iche mana nke na-agụ dị iche merwa ati na ọnụ niile na-agụ nke na-agụ na-egwu dị iche merwa unu merwa unu merwa anyị nwere mmadụ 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 Chidasi bayi anyị nwere mmadụ Chidasi bayi anyị nwere mmadụ Chidasi bayi anyị nwere mmadụ onye na-emu anyị nwere mmadụ kwasiyo anyị nwere mmadụ anyị nwere bayi anyị wazu agụ anyị nwere bayi Omesi bayi omesi bayi omesi bayi kwa merwa akademu ne merwa merwa wete merwa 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 adina kani ne bite kene menye kwani ayi wero mmadụ samto abubu ni kisana ayi wero mmadụ ayi wero mmadụ ayi wero mmadụ Dipita kese anuso beredu ayi wero mmadụ atupa merwa akademu ne merwa akademu ne merwa okodo ayi wero mmadụ Benjamin ayi wero mmadụ ayi wero mmadụ otupo emele kisana ayi wero mmadụ otupo mmadụ ki babu ayi wero mmadụ namani Joseph ayi wero mmadụ namani Joseph ayi wero mmadụ okodo ayi wero mmadụ ogure emele kisana ayi wero mmadụ ibudu nwa kanna ayi wero mmadụ ezonye electronic ayi wero mmadụ okodo ayi wero mmadụ ayi wero mmadụ makwa merwa akademu ne merwa bati merwa bati weze merwa ayi wero mmadụ ayi wero mmadụ Bodo kamta, mira molo boje sinaka kwa wachikulu.
ojo kamna digidigi mbong iya magwe ya ibe ndibe egwu ka ndibe ibu yoma oya ya la bu edewi go dibe na bianu otane menu na na maye mena mbotu anu ki be me mabulu mlie we mo bi di wanta itunu mwambala dano badi la bide we matie isi ojojojo wene nako du kwete ede di kwete ojojojo wene ana kwe me ojo kamna mire molo ko yesi na kaju ojo kamna Ibo mega tam, kono bayem kwete, de bayem kwako. Anana wakanu, kono de chokoli. Nama jawanku, me shilo koso. Kono bodo kanu, na mani wede. Kono de chokolo, kono na gampo. Kono mun kotanda, kono na kumwe. Dewe kawo bodo yuo. De kawe kayo. Tegede, hey magu, tegede, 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 umanu kunile, tegede, dim japa, tegede, kote, kote, umojo habia, na ducho, onacho, Koliko, elugu nile, mbe akwalabia. Chief John Wato, Akodo, Orasi Wabara, Victor Bayi, mbe akwalabia. Umaga bininde, mbe akwalabia. Igwa na timwo, mbe akwalabia. Na bia duto, Papa Mokeleke, Honorable, Akodo Mayor. Kwakanu West Local Government Chairman, Mayor Ikeba. Adewe Deti Begele, Idobalagu, Begele. Kanudine tegene unu gamala kabia do to ona to iyem dinekuwa ogibo nuronu iyem dinekuwa ogibo nuronu dawe kawe deji kolo de chokoliye na bebi dabia na bebi to ko na bebi dabia go na bebi to ko ndu kwelebu ndu weliye ona la bebu o edelu makama akamo se kala nata ona to na no kuwa mbago Kolo de chokoliye, wata mulum bata de biye ni yomume. Wede deji, ne baba la pia, enga bia docho. Na baby that kolo, na wede deji, ne baba la pia, enga bia docho. Iyem dide kuwe, ogibo nuronu, ogibo baye, ogibo do. Okono kisana, ogibo baye, otumama laika. Na meje kumuchigo, kanje site kwa mdim na hane bekiye. Otumama laika mwa, bia mwana pia. Muchibo nide, ndi bede, be pambala bia. Wala, jambala bia. Oye buchikwa, jambala bia. Akirika chiyoko, umuchibo mwade genu jambala bia. Nena bia doto, dege na bia doto. Iye mjine kuwe, olibo nuronu. Akirika chiyoko, nduku mwaukebo. Umuchibo wemado. Akirika chiyoko, nduku mwaukebo. Deji, Muchibo nide, Gabalabia, Malaika Bayi, Oyem Negi, Oyem Negi, but the bomb came from Malaika, no Kodu. Taking the Gabalabia, Iam Dinepua, Okibo Nulondo, Iam Dinepua, the Gidi Congo, even the better way put it, Nai Wadi, Obiadam Namchi, Obiad, the Doyum Cable. Obiara, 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 Obiara,
kwa ho odogwu kaka adogwu ọdụtọ duwe ihe ya gbara bịa ihe mbido ekwuwe oge igbo onuru onugbo oge igbo mbe ebe edewe otukwu ka ndị ezute ọyị m ebe edewe otukwu abịa dị ụtọ ọkọ ọdụ abụchi emezitekwa abụchi ọkọ ọdụ maka na omenala si n'akwa a na-adụla ya wedewe edechi na mbịa gbara abịa nnabịa dị ụtọ ndị be ọkọrọ niile nnabịa gbara abịa nnabịa dị ụtọ ọ na-atọ ihe m ji na-ekwuwe oge igbo onuru onu ihe m ji na-ekwuwe oge igbo onuru onu m eyi m abụ ụmụadugwu niile ọfịa ọkọ ọdụ ọfịa ije ogogbo ọfịa na-ete ebe edewe nkanụ onye ezukọ ọyị m ebe edewe nkanụ onogwu bụ ahịhịa nnọli nna ji mmanụ nnọli nna ji unu bịa gbara abịa ụmụ kanụ niile unu bịa gbara abịa iksesilesi gburugburu bụ anyị ngwa bịa gbara abịa anyị igbo eri ihe omesi bụ anyị omesi edewe ego omesi gbara abịa nnabịa dị ụtọ abịa dị ụtọ igwe na-ekwechi ọkọdụ igwe na-ekwechi igwe ọban one of ọban ọkọdụ igwe ọban ọkọdụ aka ekpuchi ọnwa bịa gbara abịa abịa dị ụtọ ọ na-atọ ihe m ji na-ekwuwe oge igbo onuru onu ihe m ji na-ekwuwe oge igbo onuru onu ndewe edewe edeji bịa gbara abịa na mbe edewe ebe anyị ka m jezute nde m Mrs. Elin Mbakwa mama mụrụ mgbuo mbịadụ ụwa ọzọkwa ndezulute m mbịadụ ụwa ọzọkwa ihe n'ụka akọ mbịadụ ụwa ọzọkwa mbịadute m eka ihe m ji na-ekwu oge igbo onuru onu m na-egene ekọdụ nne ooo obidogogbo emene wan adịrị ebo m ndonu chuma ka m jee n'uwe eyiye ihe na-eme nkwanuwe monde weze monde ibidogokwa ibi ọgaranya na-esi na Chukwu ọgaranya na-esi na Chukwu ka ị na-enuwe monde ka njenuwe nkwande n'ụwa onye eze na chiko chembi jugoro monde weze si ya n'ụwa na-esi na Chukwu n'obodo eruwe n'obodo ka ị na-enuwe alire gbomugbo mmadụ abụrụ chibe ya emerụ nne m ji mụọ nwa n'ụwa gụọ ya mmadụ abụrụ chibe ya eume alire gbomugbo mama wee asị m wee mmadụ abụrụ chibe ya obodo eruwe ka ị na-enuwe ihe na-eme na-akọdụ na mmadụ ibe ya tidet ewe ndị njabakwa nkwanụ oje na nwaanyị n'ugo wagabie n'eti n'ugo oboyiye pepe oboyi mgbanwe wete kanjenuwe mejeki ati be
mmadụ apụrọchi ibe ya n'obodo ka ndị ezute ezoghị m Obinala ngwa onye ebe ọ dị n'ugo mmadụ apụrọchi ibe ya na so obi ọzọ n'ube ruwekwe obi ọzọ bebe obi ọzọ si ndị asị mechisi ọnụ maka ama m na ị ga-agbala ego n'obodo anyị ekwewa chikoro na m agba ya aka n'ukwu na m ebido chikoro na m agba ya aka n'ukwu obi ọzọ mbido chikoro kedu ime ka mapụ ọgaranya aka na abụọ n'obodo mapụ mmadụ apụrọchi ibe ya mmadụ abụchi aka the boy is good ọkwadiko n'ubi tụtaka Ugonna ya yiri ọra mgbeme Chidereze nọ gịnị Chidereze dịka akwụkwọ mmọnwụ anyị n'obodo kedu ihe na-atọ kedu ime ka ihe na-atọ ngwa mgbe ndị egwu bọọlụ Enugu n'obodo ihe na-atọ onye bọọlụ osumi biki dị ihe ekwe mgbe adị n'ihe na-eme n'obodo eruwe ndị egwu m ga-adịkwa ngwa ndụ anụ nwa obodo eruwe